arachaghị ọnụ ya ụgụrụ aracha ya. Nke ka nja nabata unu n'akụkọ iri gbara elu nke taa n'isi mbido TV. Na nke iri, onye na-eme ejije na Nollywood ama nke ọma bụ Ugezu etinye n'ọnụ na mmechi ndị agha mechiri otu ahịa dị n'Imo steeti bụ ebe ha gwara ndị na-azụ ahịa n'ebe ahụ ka ha nọrọ n'ụlọ tutu ruo mgbe ha ga-enweta Biafra. Anyị nwetara akụkọ na ekweghị ndị na-azụ ahịa mepee ụlọ ahịa ha n'ihi na ha emepeghị n'ụbọchị Mọnde abalị 26 nke ọnwa bụkwa ụbọchị ekpere Maazị Nnamdi Kanu ikpe na Abuja. Dịka ndị na-azụ ahịa bịara imepe ahịa ha n'ụbọchị Tuesday, ndị agha ekweghị ha mepee bụ ebe ndị agha gwara ha ka ha nọrọ n'ụlọ tutu ruo ụbọchị ha ga-enweta Biafra. Ugezu kọwara nke a dịka ịkpasu ndị a na-achọ iwe. Na nke itoolu, otu nwa akwụkwọ nke Nnamdi Azikiwe University ka onye nkụzi ya pịara ihe bụkwa nke mere ka ahụ ya zaa. Nwa akwụkwọ anọ na ngalaba Economics ka onye nkụzi ya bụ nwoke pịara ihe n'ihi na o yighị akwa Ankara bịa ọmụmụ ihe. N'ihe onyonyo na-efegharị, ụmụ akwụkwọ ibe ya gosiri ihe mmerụ ahụ nwa akwụkwọ ahụ nwetara n'aka ya nakwa n'azụ ya. Jesus, see blood. Because of what? Inside school, because he don't wear Ankara and this thing jersey. Na nke asatọ, onye nlekọta otu egwu bọọlụ Juventus bụ Mas Allegri akọwala na ya jụrụ ịga otu egwu bọọlụ Real Madrid n'ihi na ya chọrọ ịlaghachi azụ na Juventus. Allegri ka e gosiri n'ụbọchị Tuesday dịka onye nlekọta ọhụrụ nke otu egwu bọọlụ Juventus bụkwa nke ugboro abụọ ya. Nke a bụ afọ abụọ ya ọ hapụrụ otu egwu bọọlụ Juventus akpọlarị Maurizio Sarri na Andrew Pirlo kamgbe Allegri hapụrụ otu egwu bọọlụ ahụ, kama mmadụ abụọ a emeghị nke ọma. Real Madrid chọburu ka Allegri bụrụ onye nlekọta ha dịka Zinedine Zidane hapụrụ otu egwu bọọlụ ahụ. Ọ jụrụ n'ihi na ọ chọrọ ịlaghachi azụ na Juventus. Allegri kwuru sị, obi dị m ụtọ na Juventus kpọrọ m, ka ọ dị ugbu a ka anyị kọọ n'ubi onye anyị bịara na nke ya. Na nke asaa, e nwere otu ụgbọala tanka bụ mmanụ dizel bụkwa nke dara n'ahịa Afenye Ogwugwu nke dị na Bombise steeti Imo n'isi ụtụtụ Wednesday, bụ nke mere ka ndị bi n'ebe ahụ bịa na-ekuru ya bụ mmanụ. Nke a mere n'okporo ụzọ si Owerri gaa Ụmụahịa. Na nke isii, Justice Gideon Burada nke Kaduna State High Court enye n'iwu ka a tọhapụ onye ndu nke Islamic Movement of Nigeria bụ Sheikh Ibrahim El Zakzaky na nwunye ya bụ Zenat Ibrahim, bụkwa ndị a na-ekpe ikpe kamgbe afọ 4. N'ikpe onye ọkaiwu a kpere n'ụbọchị Wednesday, o kwuru na ikpe amaghị El Zakzaky na nwunye ya. El Zakzaky na nwunye ya ka a na-ekpe ikpe maka izukọ n'ụzọ na-ezighị ezi nakwa inye udo ndị mmadụ nsogbu nakwa ọtụtụ ebubo ndị ọzọ ebo ha. El Zakzaky na nwunye ya ka a na-ekpe ikpe kamgbe afọ 2015 dịka ndị otu ya nakwa ndị agha kwakọrịtara mgbọ na Zaria bụkwa nke dị na Kaduna steeti n'afọ ahụ. Na nke ise, aka chịburu Imo steeti n'oge gara aga bụ Ikedi Ọhakim ekwuola na ya banyere na pati APC iji nyere gọvanọ Hope Uzodimma aka wee gaa steeti Imo n'ogo dị elu. N'ikwu okwu n'obodo ya bụ Okeọhịa nke dị n'isi ala mba nọ Local Government Area, Ọhakim kwuru na ọ bụ eziokwu na ya banyere na APC kamgbe ọnwa ole na ole gara aga na wọdụ ya, kama na ya na-agbazi ọha mmadụ na ya banyere na APC. Ọhakim ji ohere ahụ too gọvanọ Hope Uzodimma maka mbọ ya iwepụta ụkpụrụ nakwa iwu ndị ga-eweta mmepe na steeti Imo. Consistent with my character, I make political party choices on informed premise. In my response, Na nke anọ, ọgbaghara dị na pati PDP dịka ọ bịala na njedebe dịka aka na-achị steeti Rivers bụ Nyesom Wike nabatara osote onye isi ala n'oge gara aga bụ Alhaji Atiku Abubakar na obi ọchịchị ya dị na Port Harcourt. Anyị ga-echeta na mmadụ abụọ nwere obere nsogbu n'ihi onye ga-achịkọta pati PDP. Nsogbu a mekwara ka Wike na onye isi oche pati PDP n'ala anyị bụ Uche Secondus nwee nsogbu. Kama dịka ha nwere ọgbakọ na Port Harcourt n'ụbọchị Tuesday, ọ dịka ya bụ nsogbu abịala na njedebe. Sinetọ Dino Melaye sokwa na ndị bịara ya bụ ọgbakọ. Na nke atọ, nwafọ Igbo ama nke ọma bụ Bright Chimezie agaala na Facebook ya ma too nwa ya nwoke bụkwa onye ghọrọla ọkaiwu. Aha nwa ya nwoke a bụ Chukwudi B. Chimezie. A ga-edu ya n'iyi ọrụ n'ụbọchị taa dịka onye ọkaiwu nke ụlọikpe dị elu nke ala anyị. Bright Chimezie dere sị, nwa m ịrọrọ nrọ, kpee ekpere ma rụsikwa ọrụ ike maka nke a. N'ikpeazụ, Chukwu emeela ka mbọ gị tee ihe. Ekele dịrị Chukwu ka o dere.
Na nke abụọ, otu nwafọ ala anyị aha ya bụ Simon Chukwunwike ka a nwụchiri na mba Pakistan maka ịtụ mgbere ọgwụ ike. A nwụchiri ya dịka ọ nwụchiri n'ọdụ ụgbọelu nke mba ahụ n'ụbọchị Tuesday abalị 27 nke ọnwa. Dịka akụkọ anyị nwetara siri kwuo, enyochara Chukwunwike wee chọpụta na o bu ọgwụ ike. Onye ọbụla dara iwu mba Pakistan tinyere maka ọgwụ ike ka e nwere ike ịnwụchi, ịtụ mkpọrọ ọtụtụ afọ nakwa ịkwụ nha. Na nke mbụ, onye na-eme ejije n'ala anyị ama nke ọma bụ Rita Edochie akpọọla oku ka a tọhapụ onye ndu nke IPOB bụ Maazị Nnamdi Kanu, onye a nwụchiri na mba Kenya n'abalị 27 nke ọnwa Jun. Nkwebe akpọlatara ya n'ala anyị bụ Naijiria n'abalị 29 nke ọnwa ahụ. A na-ekpe ya ikpe maka iyi ọha mmadụ egwu. N'ihe o dere na Instagram ya, ọ chọrọ ka a tọhapụ Maazị Nnamdi Kanu ozugbo. Rita Edochie dere sị, tọhapụ Nnamdi Kanu ugbu a iji gbanahụ ịkwa mmabara. Hapụ anyị ka anyị laa, anyị chọrọ Biafra, anyị agaghị aga n'ihu ibu ohu n'ala anyị, ka o dere. Igbo ndị ọma, ebe a ka akụkọ iri gbara elu nke taa ga-abịa na njedebe. Unu emeela maka isonyere anyị. Chetakwa na ijiji na-enweghị onye ndụmọdụ na-eso ozu ala niile.